N'ọnọdụ na ụmụ okorobịa ugbu a anaghị ekwezi ka eme ihe na otu na-esi eme ya. Ya wụrụ mgbe mbụ a na-abata ya si na nwaanyị ga-aga n'ụlọ di ya n'abalị 4 lee ma ọ ga-adị ya mma, ya lụghachite ya aga aki abalị 8 lee ma ọ ga-adị ya mma, ya lọtazie gwa ụmụnna ya na ihe ahụ emege na ọ dị ya mma, asị ngwa gawa. Ma ugbu a na-ewezi ya na onye dị ya sị mee ya ọsịsọ ka ya pụwa, emewezie ya list ahụ a na-enye awụrụ 1000. Marriage wụ mgbe nwoke na nwaanyị ekwerekọtara na ha ga-eme marriage. Agbacha nkwụ nwoke na nwunye ya ga-asịzi ụmụnna ya mmobi ya na ihe chi na nwaanyị nwa ya na ndị mụ ya amụ na ochile ha n'aka pụọ ka obodo niile bịa nwee ohere bịa wuru eji nkuku ọpụtawara a ga-asị na akwa ọnụ mere marriage. Anyị hụkwara na ya ahụ ọhịa na-eji eme marriage iji gbaa aka ebe na nwaanyị alaala n'ụlọ di ya.